Igbo bụ Igbo, Igbo ndị ọma, Igbo ndị mụrụ m, mma mma nụ, rienu, birikwanụ ka m biri. Unu asaala chi? Ama m na unu ara atọkwala nwa pịọm. Ekele dịrị Chineke anyị. Ya bụ, onye na-ewetara unu ozi n'ụbọchị taa bụ Nwaada Chisom Alozie. Nwaada bụ onye na-akwado ndị Igbo ka ha na-eme gịnị? Ama ka esi asụ Igbo, dịka ụmụaka anyị anyị na-amụ na anyị na-amụta ugbu a. Abịa mbịa chọpụta na ụfọdụ ha amadịghị ka esi asụ Igbo. Biko, nne na nna, ọ bụ ihe dị oke mkpa ka anyị jisi ike na-akụziri ụmụ anyị ka esi asụ gịnị? Igbo, ka asụsụ anyị hapụ ime gịnị? Ịla. Udo dịrị unu ka m na-eme nke a. Udo dịrị unu. Ya bụ, isiokwu anyị nwere ikwu n'ụbọchị taa bụ, ma ọ bụ m na-ewetara unu taa, bụ ihe ụfọdụ ihe ndị eji mara gịnị? Ndị Igbo. Ya bụ, ihe nke mbụ eji mara ndị Igbo bụ na ndị Igbo bụ ndị na-eme ha na ezinụlọ ha pụọ n'ezi, di, nwunye, ikwu na ibe pụọ n'ezi a na-eme emume, ha bụ ndị na-eji anya ekwu okwu. O nwere ihe ga-eme na mmadụ ejiri anya gwa mmadụ, "Ị na-ahụkwa ihe na-eme ebe a?" Onye ọ na-agwa asị ejikwara anya zaa ya, "Ana m ahụkwa ahụ ihe na-eme ebe a." Ma ọ bụ ọ dị otu nwatakịrị ga-esi kpaa akparamagwa, nne na nna ya ejiri anya mee gịnị? Gwa ya okwu ozugbo ozugbo, immediately, nwatakịrị ahụ eme gịnị? Eme adjust. Ma ọ bụ o nwere ihe nwatakịrị kwesịrị ime n'ezi, nne na nna ya ejikwara anya gwa ya ụka, sị ya, "Ngwa, mee ihe dị otu a." Ebilie kpakwa ụdịrị ka agwa ahụ. Ya bụ, biko, ụfọdụ ihe ndị a eji mara anyị, ka ọ hapụ ime gịnị na anọ. Ihe dị mma, ụmụaka, ndị mmadụ ịmara asụsụ ala anyị, so that ụmụ ụfọdụ ihe a ga-ekwu taa, ịchọghị ka ndị ọzọ nụ ya, ka ejiri nwayọọ ji otu asụsụ ala anyị mee gịnị? Tapịara ha. Ihe ọzọ eji mara ndị Igbo bụ na Igbo bụ ndị na-alike, ndị hụrụ onwe ha n'anya. Ha na-eme ha hụ ụmụnne ha, hụ nna ha, obi ụtọ ejupụta ha n'ime. Echetara m mgbe anyị dị ntakịrị, a na-alọta ekeresimesi taa, ọ bụrụ na ị cheta na ụmụnne gị na ụmụnna gị maọbụ cousins gị na-abata site n'obodo dị iche iche, obi na-atọ gị ịhụ ha. Abịa taa, eshie nri, erikata nri. Mana amaghị m ihe na-eme n'ụbọchị kedị taa. Ọ bụ ihe anyị ga-eme address mgbe n'ihu. Anyị ga-elebakwa ihe ndị ahụ anya. Ya bụ, kedu ihe ọzọ ịma eji mara ndị Igbo? Ka anyị hụ na ka anyị hụ ya na comment section. Otu a ka ọ dị ọha m n'ọnụ taa. Ndị Igbo nọ, anyị ga-ahụ n'ụbọchị ọzọ.